nwere ofu nwanne anyị nwaanyị sị ka ọ kọọrọ anyị fọpasitru n'aka mama ya. Ịghọtara kịta? In fact, ụfọdụ pụtara ụwa ọma o, ụfọdụ apụtara ụwa ọma. Ọ Chukwu meela anyị ebere. Ebe ọbụla ịfụla onwe gị na-enye Chukwu otuto bikos na ndị ọzọ na-afụ taatị. Anyị ga-enye tugeda. Ike agwụ. I chatted you up since January 8th when I want to take my time because I have a heavy load. Good evening once again from this side. I'm from Ombonwada. I'm from Abia State. Uchuru Okigwe precisely. I have a story, long story, very long story to tell, but it's bit by bit. I don't want maybe any sympathy or something like that, but just I want solution to the problem. My mother was out of wedlock. My mother taught me cooking. So I grew up with my grandma. So according to my grandma, and actually, because my grandfather from the maternal side, Bibi. So my grandmother, according to her, yeah, mama, so you know, then make arrangement. So to my mother to have a child. So mom was a brown wine. Cut the long story short, the hatred my mother, my biological mother will ever know. Just something else. When I was living with my grandma, I'm not my grandma, you know, because the love and affection that woman showed me. I don't know about my mother. Every man goes to school, it's primary school, also can go to school. I already stand at school in the sister convent. My never state where this reverend father, reverend sister convent where. So register my bound. So we go first term, second term, third term. Another first term, so to enter another class. So my mother be a problem. So my mother be coming over my grandmother. My grandmother coming over my grandmother because my mother no sha. You know my grandmother that no way go to the Shakabunataria. So my grandmother go easy. So my garden out with my mom. Mom was with her. Would you believe that my own mother, 18-year-old woman at school, just listen. Because some parents name you would think that the children will forget. And when you know whether good or bad, the person will forget about it. My own mother, 18-year-old woman at school. So man, no. Instead of team at school, I said no go. My mother me. Here go mo Gary. My sister. Because she know that I'm good in business. Even not with my grandma. Not for sure no. The age of between 7 years, 8 years, 9 years. When I'm primary school, my grandmother for sure before you know it, you know I'm good in business. And you have Kanaga. So even more when my grandmother nobody complain no one work this and that. No, I also say, yeah, work here, marry and more, marry. I say sometimes my grandmother station ministry. One mark on the local. All window Abia State University and that's as small as I am. Take Kushan Mili, my students, Koran and Minister Hawa. May say with the mother, every coach, you know, where you make grandmother say where, but on the job, Korea, on a coach. So I'm not knowing her, my mother be for my mother be more Gary. Not there. Oh, you put one bag of Gary. Before you know it, under 1 week, you take one bag of Gary. Oh, you put a bag of nuts in case you listen. Before you know it, so they doesn't accompany, but say, oh no, say with the big go eating this year in school. I'm going to man now, but this game one neck. Because no, my sister cannot pay that time. But this game one neck. See, in school now, I was not very stubborn. Mama, I had an Akia school. So the woman was there, but no can Akia Buari. Also, no most of the label. Well, people are talking. The talks are this too much. I am Papa from that place, but another place. If you hear me, you know, so my father, one boy have night that time, so Emeka before come to very brilliant. When see I go team na school. Can you want go team na school? You know, but Emeka but two captain cannot stay in one boot. But Emeka where I say, but in the be I am Buhari on again any season of aya, or you go to Mbunatia. Obono gari go there. Or you go to Mbunatia. My make sure I know group your guy. So now if she can take care as much she is, she can take care of your business like this. Allow her to go to school, but no have to know. Yeah. Ihe my mother man ndị mmadụ bido ikwu okwu na ihe na so kama ya nwa ya kwapụzi ebe ahụ ọ chọbazie ebe nga nọ house girl my sister ọkwa m gaa na housing estate ihe dị woman na-akpọ mbụ black and blue my bụ black and blue my sister Jesus Christ of Nazareth
after afternoon school ka m na-aga but that afternoon school anyị agagoro ya half a na-akụzigoro half before m abata by 6 agbasago that mgbasa ọmọ Chineke nna ọ bụrụ na ọ nwere ntụrụ n'ọcha jụọ ebe hazin estate dị mmiri na-abata n'ime the compound during rainy season mmiri bata ya rahụ ụra ahụ anyị nwa nwute ụmụ ọbọyị ekugide dị mmiri ọsọ ọbụla mmiri zo chi efuo m complain chekwara ya ọsọ m dibia na ebe ahụ ka mma karịa mmiri na-abụ ịnọ chai so the pain was too much after like 2 years ma gbapụ from na nke dị woman manata na nke ya mebido nta ka mmadụ na-ebugharị ihe mbugharị na nke ya but I'm not like a woman everyday tinye I'm not the only one sha and the ụmụ nwaanyị na-aba ndị ụmụ nwoke na-abụ mbụ dị ya ha sef ebe a and secondly my auntie's husband na try imo lesson so my auntie gas school but not teacher ya pụtasị butere ya mmiri na room ya so ndị butere mmiri ahụ ọ na-apị makara ha so ngwa antị m ị na-atị ngoro ya nwe shokwu so any little mistake mere the man ya akọmọ don be saying the church oh nwere nke akọrọ m sef the mark ka dị m n'isi ebe a nwunye eji kọịkọshi gbuwa m isi the mark ka dị m n'isi till today so mgbe ahụ mmadụ na nke ya asị m oke nwoke ha ọdọ nwere ike ọfa mbụ na akwa ya so na-ebugharị ya so can call the long story short ọ kpọpụ like 4 places mgbe m na my mother nọ na shop up 4 places from there the last one ka m ji wee sị mba kama ka mgba na Abia State gaa nọrọ with my grandma na ebe ahụ adịrị m beta nwa ego nji meji n'ụkwụ from Ọnịcha na Abia State e wee gaa one of my friend or something like that mana ihe etela nde one of my friend like that ebe na mma ya bi ha bi na completed bid so ma ga ebe a so ngwacha m ya simoke na one of nwa ya nwaanyị na factory work ngwụchagoro school ebe na-eme mmanya pata na nsoro ya ka ọ bụrụ ha ya ekwe m nmasị oke ọ wee soro the girl so wee na factory work ebe na mmanya na Ọnịcha so ebe ha na-arụ mmanya the hell of that mmanya ahụ a na-enye m nsogbu masịte noise so the man asị bara ndị too small for this ebe na-eme kaikai ogbugbo akụkụ the hell a na-enye m nsogbu so woman akpọ one day sị m ọnọma nwere parents the woman legidere m anya because I was very very small as of then I wanted the woman na history the woman people before na ajọ n'etiti izu ozi n'ezi ozi ya abịa ma mụna abịa the woman na-ajụ bi ya sị onye nwa mụrụ masị ọsọke na mmanya na-abaghị ebizi ọzọ na ndị mmadụ na-ekwuzi okwu ya ọkụ na ọfụ ebe onye ya kpọrọ m nọ ọ bịa kpọrọzie m from that place nji onye the person the woman sị ọ na-akọsi wechi ya sị yes so ma nọ ebe a ruo ndebe ezi ozi sị na ọ nwere chọka mmanya bụ bịa na Lagos ndị bịa anyị n'ihe nọ n'Ọnịchakwa egbu n'iwe so ma wee bata the woman afisha masị nwoke na ọ chọka mmanya bụ n'ọnọ na Lagos nsị ya no problem ọ na-aka nsogbu gote Lagos my sister all the whole places in video so that woman this Annie nwunye ya so ya bụ ihe treat him like mmadụ so ya bụ ihe tinye godoro m na school morning school so ya bụ ihe mmagodoro CS nwaanyị na-afụ period ya na a na-eyuzuru ya pad but nevertheless na ha na-akwụkwa m ihe but at least onye ọ bụ ihe show egodo m love and affection nke ahụ eburu that's chapter Ọnịcha end ya ma mgbogotezi Lagos with na ke anya egbuniwe so the woman is not a bad person ebe mmadụ na-anọrọ Chineke na ebe ahụ mana ị na-adị enwe okwu ọmụnwa na ebuni ya anyị akụm dade ị na-adị enwe họrọ okwu ọ dị eji iri nri ọmụnwa ya ebuni ya anyị akụm don be silent ọchụ the woman ka mma na a na-echeki nwaanyị a na-akpọ nwaanyị aga hospital cheki ya ma ọ ga-abụ deji ọchụ da ma antị so nnụ ha gwana mana o nwere ka esi tie mmadụ ihe onye ahụ fụ na ya na-abịa ga-amapụ ya so antị ahụ ga-ejima apụtakwana ejima na-abụ ya sị ya ọ bụrụ ba iti ihe ka a ji azụ ụmụazị pụta ntị m na-enye gị mmiri iri ju afọ gị ọ ya waga agụ ọ enye gị mmiri iri ju afọ gị ihe mere m ji esi n'ebe ahụ pụọ hụ na nwa girl mere ihe na nwere problem na school so the girl apa ama ahụ ntakpọ ya ọ bụrụ na my own arụ ahụ tara enyere ya big match so ọ bụla our place asanyị ji agba ọgwụ tata news so anyị kpọ parents anyị ịmọgọ student something so the girl abịa na my place may explain before me explain ma ọkwa akwụwagoro n'ime don be silent so the girl ekwukwa eziokwu so ma ntị agbabazire m mbasị na nkarịta ya nọ ebe ọzọ ma karịta ya ha n'anya so that my uncle eburu the girl gawa hospital get treated wee sizie m n'abalị na ọ bụrụ na o gbuo m na mma and the man the way the man ga-etinye ihe ọ bụrụkwa ihe ụmụazị
so mụ agbapụzie with ụjọ esi na ọ bụrụ na o gbuo na mba dị mara ewerezi ụjọ ahụ gbapụzie ịma na ọmara onye mbụ ọ fọrọ na mana kwesịrị kpọrọ m ma mgbe ahụ m na Lagos afụgo one of my aunty the same fence dị ihe ejikọ anya ha na bụ na village